akwụkwọ mbụ nke Samuel isi nke 20. David wee si na Nayọt mere ma gbalaga, ọ bịa kwuo n'ihu Jonatan sị, gịnị ka m meworo? Gịnị bụ ajọ omume m? Gịnị bụkwa mmehie m n'ihu nna gị, na ọ na-achọ ndụ m? Ọ sị ya bụrụ ihe arụ, ị gaghị anwụ. Lee, nna m adịghị eme ihe ukwu maọbụ ihe nta, ma ọ bụrụ na o kpughepụghị ntị m ka m nụ ya. Gịnị mekwara nna m ji zonarị m ihe a? Ọ bụghị otu a. David wee ṅụọ iyi ọzọ sị, nna gị amawo nke ọma na ahụtawo m amara n'ihu gị. O wee sị ka Jonatan ghara ịma nke a, ka o wee ghara iwute ya. Ma otu ọ dị, Jehova na-adị ndụ, mkpụrụ obi gị na-adịkwa ndụ. Naanị ihe ha ka otu nzọụkwụ dị n'agbata mụ na ọnwụ. Jonatan wee sị David, gịnị ka mkpụrụ obi gị na-asị? M ga-emekwara gị ya. David wee sị Jonatan, lee, ọnwa ọhụrụ ga-apụ echi. Mụ onwe m aghaghịkwa iso eze nọdụ n'iri ihe. Ma zilaga m ka m wee zoo onwe m n'ọhịa ruo anyasị nwanne echi. Ọ bụrụ na nna gị ele anya m ma ọlị, ị ga-asịkwa, David rịọsiri m ike ka m hapụ ya ka ọ gbaa ọsọ jee Betlehem bụ obodo ya, n'ihi na aja afọ dịrị agbụrụ ya niile n'ebe ahụ. Ọ bụrụ na ọ sị otu ọ dị mma, udo ga-adịrị ohu gị. Ma ọ bụrụ na iwe ya dị ọkụ nke ukwuu, mara na o zubesiri ihe ọjọọ a ike. Ma ị ga-emere ohu gị ebere, n'ihi na ị mere ka ohu gị soro gị baa n'ọgbụgba ndụ Jehova. Ma ọ bụrụ na ajọ omume dị n'ime m, gị onwe gị mee ka m nwụọ. Ma n'ihi gịnịkwa ka ị ga-eme ka m gbakwuru nna gị? Jonatan wee sị, ya bụrụ gị ihe arụ, n'ihi na ọ bụrụ na amaara m n'ezie na nna m zubesiri ike ka ihe ọjọọ bịakwasị gị, m gaghị egosikwa gị ya. David wee sị Jonatan, onye ga-egosi m? Ma ọ bụ gịnị ga-eme ma ọ bụrụ na nna gị aza gị okwu ike? Jonatan wee sị David, bịa ka anyị pụọ jee n'ọhịa. Ha abụọ wee pụọ jee n'ọhịa. Jonatan wee sị David, Jehova bụ Chineke Izrel ya bụrụ onye ama, mgbe m ga-enyochata obi nna m dịka mgbaa echi ma ọ bụ nwanne echi, ma lee, ọ dị mma n'ebe David nọ, m gaghị ezitekwara gị ozi wee kpughepụ ntị gị ka ị nụ ya. Jehova wee mee Jonatan otu a, meekwa ya ihe ọzọ otu a, mgbe ọ dị nna m mma ime gị ihe ọjọọ a. Ma mkpughepụghị ntị gị ka ị nụ ya, wee zilaga gị ka ị wee laa n'udo. Jehova nọnyekwara gị dịka ọ nọnyeworo nna m. Ma ọ bụghị naanị mgbe m nọ na ndụ ka ị ga-emere m ebere nke Jehova, ka m wee ghara ịnwụ. Kama ị gaghị ebipụkwa ebere gị n'ụlọ m ruo mgbe ebighị ebi. Ị gaghị ebipụkwa ya mgbe Jehova bipụrụ ndị iro David nwoke ọbụla n'elu ụwa. Jonatan na ụlọ David wee gbaa ndụ sị, Jehova ga-ajụta gị n'aka ndị iro David. Jonatan wee meekwa ka David ṅụọ iyi ọzọ, n'ihi na ọ hụrụ ya n'anya, n'ihi na dịka ọ hụrụ mkpụrụ obi nke onwe ya n'anya, otu a ka ọ hụrụ David n'anya. Jonatan wee sị ya, echi ka ọnwa ọhụrụ ga-apụ, a ga-elekwa anya gị, n'ihi na a ga-ele anya ọnọdụ gị nke tọgbọrọ n'efu. Ma mgbe ị nọdụsịrị ụbọchị 3, ị ga-arịda ọsọsọ baa n'ebe ahụ bụ ebe i zoro onwe gị n'ụbọchị ihe ahụ e mere. Ka ị ga-anọdụkwa n'akụkụ nkume Ezel. Mụ onwe m ga-agbakwa akụ 3 n'akụkụ ya, dịka a ga-asị na agbara m ihe m dọtara. Ma lee, m ga-eziga nwa okoro m sị, jee chọta akụ niile. Ọ bụrụ na a sị nwa okoro ahụ ma ọlị, lee akụ dị n'akụkụ azụ gị, chere ha bịa, n'ihi na udo dịrị gị, okwu adịghịkwa. Jehova na-adị ndụ. Ma ọ bụrụ na a sị nwa okorobịa ahụ otu a, lee, akụ dị n'akụkụ ihu gị, laa, n'ihi na Jehova ezilagawo gị. Ma okwu ahụ nke mụ na gị kwuru, lee, Jehova nọ n'etiti mụ na gị ruo mgbe ebighị ebi. David wee zoo onwe ya n'ọhịa. Ụbọchị ọnwa ọhụrụ wee ruo, eze wee nọdụ na nri iri ihe. Eze wee nọkwasị n'ọnọdụ ya dịka ọ na-eme ugboro ugboro, bụ n'ọnọdụ dị n'akụkụ mgbidi. Jonatan wee bilie, Abna wee nọdụ n'akụkụ Sọl. Ma e lere anya ọnọdụ David nke tọgbọrọ n'efu. Ma Sọl ekwughị ihe ọbụla n'ụbọchị ahụ, n'ihi na ọ sịrị, ihe ndaba ka ọ bụ, onye na-adịghị ọcha ka ọ bụ, n'ezie ọ dịghị ọcha. O ruo n'echi nke ọnwa ọhụrụ, nke bụ ụbọchị nke 2, na e lere anya ọnọdụ David nke tọgbọrọ n'efu. Sọl wee sị Jonatan nwa ya, gịnị mere nwa Jese abataghị iri nri ma ụnyaahụ ma taa? Jonatan wee zaa sị, David rịọsiri m ike ka m hapụ ya ka ọ jee na Betlehem. Ọ sị, biko zilaga m, n'ihi na aja abụrụ anyị ka anyị nwere n'obodo. Ya onwe ya enyewo m iwu bụ nwanne m ije. Ma ugbu a
Ọ bụrụ na aghọtawo m amara n'ihu gị, biko ka m wepụga onwe m wee hụ ụmụnne m. N'ihi ya ọ bịaghị na tebụl eze. Iwe Sọl wee dị ọkụ megide Jonatan, sị ya, gị nwa nke nwaanyị gbagọrọ agbagọ nke na-anụpụkwa isi, amaghị m na gị onwe gị na-ahọpụta nwa Jese ịbụ ihe ihere gị na ịbụ ihe ihere ọtọ nne gị. N'ihi na ụbọchị niile nwa Jese dị ndụ n'elu ala, agaghị eme ka gị onwe gị maọbụ alaeze gị guzosie ike. Ma ugbu a, ziga kutara m ya, n'ihi na onye kwesịrị ọnwụ ka ọ bụ. Jonatan wee zaa Sọl nna ya sị ya, n'ihi gịnị ka a ga-eme ka ọ nwụọ? Gịnị ka o meworo? Sọl wee tụọ ya ube itigbu ya. Jonatan wee mara na nna ya zubesiri ihe ahụ ike, bụ ime ka Devid nwụọ. Jonatan wee si na tebụl bilie n'iwe dị ọkụ. O righịkwa nri n'ụbọchị nke abụọ nke ọnwa ahụ, n'ihi na o wutere ya n'ihi Devid, n'ihi na nna ya mere ya ihe ihere. O ruo n'ụtụtụ na Jonatan pụrụ jee n'ọhịa, na mgbe ya na Devid kara aka, otu nwatakịrị nwoke sokwa ya sị, nwa okoro ya gbaa ọsọ, biko chọta akụ niile nke mụ onwe m na-agba. Mgbe nwa okoro ahụ na-agba ọsọ, ya onwe ya wee gbaa akụ, mee ka ọ gabiga ya. Nwa okoro ahụ wee bịaruo ebe akụ ahụ dị, bụ nke Jonatan gbara. Jonatan wee kpọọ oku n'azụ nwa okoro ahụ sị, akụ ahụ ọ dị n'akụkụ ihu gị? Jonatan wee kpọọ oku n'azụ nwa okoro ahụ sị, mee ngwa jee ọsọsọ, eguzola. Nwa okoro Jonatan wee chịkọta akụ bịakwute onye nwe ya. Ma nwa okoro ahụ amaghị ihe ọbụla, naanị Jonatan na Devid mara okwu ahụ. Jonatan wee nye nwa okoro o nwere ihe ya, sị ya, laghachiri ha baa n'obodo. Mgbe nwa okoro ahụ basịrị n'obodo, Devid wee si n'akụkụ Negeb bilie, dakpuo ihu ya n'ala, kpuo isi ala ugboro 3. Ha wee sụtụrịta onwe ha ọnụ, kwarịtakwa onwe ha akwa, ruo mgbe Devid kwarịrị akwa. Jonatan wee sị Devid, laa n'udo, n'ihi na anyị aṅụghị iyi anyị abụọ n'aha Jehova, sị, Jehova ga-anọ n'etiti mụ na gị, na n'etiti mkpụrụ m na mkpụrụ gị, ruo mgbe ebighị ebi. O wee bilie laa. Jonatan wee baa n'obodo.